Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more way Eze-Ana go to Benorifte. One maka jugo. Abu monye sinchu aja no go to the temple. Anyị na-agba afọ mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa beauty of nature and benefit of herbal medicine. Beauty of nature and benefit of herbal medicine. Ihe anyị na-achọ ka anyị kọwalụ gị na Chukwu okike pụrụ ime ihe niile. After the creating the entire universe, he made provisions. Etu ụwa ga-esiga na ihe mmadụ o kere eke ga na-eri wee dị ndụ. Ntị ọ dị. Chukwu okike pụrụ ime ihe niile adịghị eke ihe ọbụla na-enweghị options or have intention how he, the creator of the whole universe, will be nourishing and maintaining the entire creation. Chukwu okike pụrụ ime ihe niile mere provision etu ọ ga-esi wee na-maintain mmadụ o kere eke site n'ikekwa ihe oriri, ihe ọṅụṅụ, dị ahịhịa na mgbọrọgwụ dị n'ọhịa iji wee mee ka ahụ sie mmadụ ike. Mana man have deviated. Man has gone so low to the extent that man aghọtarozi ebumnobi Chukwu. Ihe na-achọ ịjụ gị, before the orthodox medicine came into existence, our forefathers has been in existence. I can tell you without missing words that Igbo nation, Africa, has been living on earth over thousands of years. Have you asked yourself, what have they been feeding on? Ihe na-achọ kọwalụ gị bụ na ike dị na ihe Chukwu kel na beauty of nature, and ike dịkwa na mgbọrọgwụ na mkpa ahịhịa Chukwu okike nyere mmadụ maka ọdịmma mmadụ. Mana I can tell you na mmadụ neghara ihe o kwesịrị ime anya mmadụ wee na-ada n'ọrịa. I can tell you for free again na onye ọbụla ndị na-aya na solution to cure their problems, cure their sickness is in their land. Before we dive into today's lecture, echefuna na anyị ka na month of July na our group ritual for the month is still ongoing. Echefukwara na ị nwere ike isonyela ya ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka ike Chukwu zuru mba dum. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela ya all over the world. The friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Etu aka anyị ga-achụgide aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi agaghị na ọnwa agwụ ụbọchị ikpeazụ ọnwa anyị ga-eje na mmiri. Yes, dịka aka ji ọfọ eze jee ebe anwa jee chụọ aja n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities stop powers. Jee ebe nchụ aja gbuo eburu ma mee saraka. Etu aka anyị si eme ya mgbe ọbụla. So ọ bụrụ na dị interested isonyela anyị na aja a na-achụ n'igwe, anyị malitere ịchụ aja over 3 years now. But we don't share testimonies on social media ma ọ bụ n'eziokwu TV maka na ọ dịrọ necessary ọ bụrụ ha ji maka ya bịa. So ọ bụrụ na ị chọrọ isonyela ihe ị ga-eme forward ya 3 prayer requests, make token donation to the account number. A chat m na WhatsApp, agwa gị other details we need for you in order to book you. WhatsApp number ị ga-enweta m bụ 08057837672. Now let's dive into today's lecture. Ometo ogologo, just few minutes. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na Chukwu okike kechara ụwa wee sị n'ụwa dị mma wee beautify ụwa maka na Chukwu okike bụ the manufacturer of the entire universe. And that gwakwana gị na Chukwu okike na whatever that is happening on earth is the prototype of what is happening in the spiritual realm. The same way ji abụ any manufacturer after creating whatever the person created. As a manufacturer, ọ ga-create ihe a na-akpọ manual. The same way each car you are seeing on the road has manual from the manufacturer. So Chukwu okike, being the manufacturer of the entire universe, the manufacturer of human beings and the animals, created the mechanism and the solution, the manual whereby man will stay and live. Echefukwana na Chukwu okike in his infinite mercy mere mmadụ, anyị nwa mmadụ ya fụrụ na animal. Onwere ihe dị iche, all the same animal anatomy. Have you asked yourself, thousands of years our forefathers has been in existence in this part of the world?
Our animals, name them: the elephants in the bush, in the forest, the lions, the odums, and the rest of them, the goat, the dog, and rest of them. All these animals and wild animals, are they going to hospital? They don't, because na Chukwu okike kechalu ke ihe mmadụ na anụmanụ ga na-eri ka ndụ wee dị. Let me tell you what will shock you if you don't know. Do you know that ọ bụrụ na efu ewu na-enwe miscarriage, ewu na-awọ dị ime, onwe miscarriage na ọ ya buru nwa ya n'isi, ije chọwa ụkwa nwere miscarriage, that is ụkwa, obere ụkwa nwere miscarriage wee si n'elu ụkwa daa, ihe ị ga-eme iweta ụkwa ndị a gburusia ya obere jee nye ewu a ka ọ taa, ewu a tachara na miscarriage akwụsị. Ntị ọ dị. I can tell you for free that na ndị nna nna anyị ha during their own time, orthodox medicine ọpụtara n'oge, jee gọgụlụọ ya, ọbụrụ n'ọnụ nke o si wepụta, jee gọgụlụọ mgbe orthodox medicine pụtara. I can tell you that before orthodox medicine apụta, yes, na ndị nna anyị ha na-adịbụ ndụ. Is it malaria? Is it the so-called typhoid? Is it oke ịba? Ndị nna anyị ha nwere solution ya bido n'anya Adam na ife ụfọdụ si ekwu, mana ana m achọ ịkọwara gị bụ na ndị nna nna anyị ha maara nke mbụ the lifestyle, ihe kpatara ọya ji wee karịa na agbụrụ a bụ our lifestyle. Your lifestyle depending on the careless lifestyle ị na-ebi, ya na the distorted things ị na-eri, the junks. You pay no attention to healthy meal. You pay no attention to healthy lifestyle. That will be here with the problem. Agbụrụ ike ọgwụgwụ. Nwaanyị anụtakwuru anụta, ike ya adịkwu di ya prepare a healthy meal for the home. Ike adịrị ya kama o je gbaje na je chọgba the instant noodles. Na-eri junks, na-eri all those junks and the spices. Ịmara etu esi wee formulate. And the level of preservatives we are taking na ahụ anyị ihe na-ebute ọya. Do you know why I'm advocating for herbal medicine? As we stand in the temple, we are running on a research on how we can develop more of herbal medicine. You know, one of the herbal medicine is better because herbal medicine is organic. Herbal medicine is organic. Yes. Today, ejem show ndị mmadụ ihe ya na-akpọ ubulinu. Ubulinu is organic. Some of them mgbọrọgwụ na mkpa ahịhịa dị very organic. Onwere ihe adịrị ya ka o wee nwee ike wee megide wee formulate ya, because all the natural, the properties are natural. Ọ bụrụ na mgbọrọ ị nwere ike igbucha mgbọrọ debie ọ dry ya onwe ya. Leaves ị nwere ike idebe under room temperature, ha dry ya onwe ha. By so do you preserve gear, because drying is part of processing preservative n'ọdịnala. Nke ọ bụla achọziri use ewepụta ya sie ya, anyị na-esiri ese nwụrụ ga ya akwọ ya akwọ wee use, thereby retain all the natural properties on it. Ihe m na-achọ ịgwa gị bụ na ụmụ anụmanụ na-eje n'ime ọhịa, ọnya ama ha nye ha ezigbo wundu, ha enwe escape wee na ịma na asị na mkpakara ga-agba ọzọ, mana ọzọ ya na ọzọ na ọmanụgo ife ọya ejeta ọta dị wundu heal. Mana ana m achọ ịgwa gị na ihe anyị na-eri kịta dị very cancerous. Our lifestyle, ihe ndị anyị na-akpọ anyị na-eri, anyị na-ebuga ndị na-akpọ diet, mana nke bụ eziokwu na all mmadụ bụ architect of his problems. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ I'm calling for us to come back to our root. One, we eat well, recognize the beauty of nature. Onye ọbụla na-aya n'ala Igbo nwere solution. Ka m makwalụ gị ofu atụ maka ndị ga-asị gị example. Yes, example na-achị nye gị ma ọya a na-akpọ COVID-19 gburu ndị ọcha, ihe adịrọ mma. Ịma na enwere ọya ndị na-aya COVID-19, enwere ozigbota onye Africa ọbụla pay attention to healthy living. COVID-19 mere anything na Africa. Ka m gwa gị na ihe a na-akpọ COVID-19 bụ na ndị ọcha adịghị aya biya, mana COVID-19 dị bụ side ya, mana o nwere ihe ọ na-eme ndị be anyị. Ka m gwa gị ihe COVID-19 ndị nna anyị ha na-agwọ biya mgbe gburugburu nna mụtara nna m ha
na ndị nna nna anyị ha gwọrọ ya ka ihe a na-akpọ COVID-19 bụ high fever. Yes, na-etu mmesi kọwa ya in our culture and tradition ka ịghọta ya. Ihe a na-akpọ high fever ahụ etu ndị be anyị si agwụ ya bụ ifuru uburu inu anyị ga-egosi gị tata akwụkwọ uburu inu, ịkpata akwụkwọ uburu inu, ịkpata akwụkwọ gova, kpata akwụkwọ mango, kpata akwụkwọ pọpọ, kpata akwụkwọ unu ojii, that is the leaf, ịmajite unu ojii. I wee were ihe ndị a weta galik na ginger tinye ya na ya, i wee sie na nnukwu pot. Ọ bụ na nnukwu ite isigidie ọ boil ya very well like 30 minutes. Ebutuo ya etu esi agwọ ya na be anyị na mgbe gboo ka dị na-agwa gị ezigbote ịba a ga-asa na ịba. Mgbe a na-ekwu na injection ọdị, mgbe a na-ekwu ụmụ ihe na ha dụrụ ọnụ, mana ndị nna anyị ha dị ndụ sie ike kpọkịrịkpọ. Kịta ahụ ọ dị ndị mmadụ ahụ adịrọzi na agbụrụ kịta agbụrụ kịta anago ka naị na ntụ mmanụ. Mgbe ahụ na-awụ na be anyị Oraifite as a whole nwere one parish, one Catholic parish. Then one Catholic parish o nwebụsa ga asị n'ofu ụka ka e nwere na ebe a na-akpọ St. George's Oraifite. Ọ bụ na ime Oraifite ọfụma, that St. George's Oraifite anyị ga-eji okwu si na my own end, my village will border town with Ozobro. Anyị ga-eji okwu mgbe anyị si na ụmụazị wee were okwu wee jee ụka na St. George's were ụkwụ na ụmụazị kịta onwe ndị eje wuye tigoro nwatakịrị isi ebe a jee 3 miles ọsịghị ego ọkara, ọsịghị ego keke ndụ makana ndụ adọrọ. Ihe nna achị gwago mgbe ahụ eriri less indomie, eriri less junks. Ama ndị that time ọ na-abụ the first time mmadụ nyere m indomie, I think 1989. I tested it, what I na-akpọ indomie that time. I tested it. Immediately I tested it, I vomited. I didn't like it. Etu the things were them mgbe ahụ. But don't make it as ndị mmadụ na-like ya. Anyway, till date, I'm a fan of those instant noodles. Now, about particularly a brand, but not all of them are the same. But then I check while again, during the and Chine for more, Abra no kita na more junks. The more I don't have there. Manandibo pokripo. Ndị gboo ụfọdụ mgbe ahụ mgbe ndị gboo ya afụ ofu nwoke nna anyị hụ na-anụ 7 wives na-emewu ihe dị kwa akpọ ọ ya ebu machine o nwere ike ibu bicycle si ebe a jaa mit na ndị kịta okwutetara a na-ekulele tetara ya ihe na-achịkwa ọrụ ihe a na-eri kịta too much formulated food thinking na a na-aracha ice cream na gịnị ka a gwọkọrọ a na-aracha. Mana ihe na-achịkwa na nature beautify ihe niile o nwere onye ọbụla a na-aya ihe anyị ejigwe ya dụrọ ka nkọrọ ihe a na-akọrọ gbasara high fever na gboo. Ọ bụrụ na echichi ihe asichaa ya o nwere oche a na-akpọ nwaanyị n'ọdụrụ okwu amamihe ihe na-akpọ ya na bọnụ that smallest chair ụmụ nwaanyị na-eji na kitchen. You got it right. That oche ahụ ha nọrọ na ya ịnọ oche agaghị asị n'ọnụ ịnọ n'oche a ewee butuo ite ọgwụ esiri esi adọwa ya na ngada gị gbasa ngada gị adọwa ya na ya ewee were ihe dịka nnukwu rapa wee gbochie gị right round. Egbochie right round ịnọ under the heat mmadụ ejide akwa ahụ aka asụ imeghe ọnụ gị ma imi gị o nwere ihe iyi so iyi eyiwe ọbante ya ihe dịka pant ma ọ bụ ọsọ iyi n'ahụ iyi ikuku asụ umeghezi ọnụ gị ma imi gị ma ọnụ gị ma ntị gị everywhere si ụzụ aka ị gara ekuru ụzụ aka for few minutes nwere ike 10 minutes. By the time ị kuchara ya mmiri ahụ ajụzie oyi ọkwụsịzie ikupụtazi ụzụ ọkụ efu ma ihe niile efu heat awụpụta na ya na-etu ọ dịka wekwara mmiri n'ahụ imesizie ya enye gị nke ya aṅụ ịṅụcha ya igoro nkọdọ je saa ahụ ọga mee ihe a 2-3 times that high fever na gịnị ka a gwara ya covid asị ya na imetụ n'aka na nose imetụ n'aka n'ọnụ na osi n'olu nọ n'imi wee na-aba ma ọ n'ọba oje kpọchisia ya lungs. Ana m achọ ịgwa gị na ndị nna ya mgbe anyị na-eku dat na anwa meghecha ma ọnụ unu imi gị even the bacteria a na-akpọ this the virus cannot withstand the hot temperature. And mgbe ihe na-ekuri ekpọtụ ọ na-abacha gị n'ahụ mana the lungs ọkpọpụ everywhere maka na the covid a na-ekwu wo digestive the lungs you will not be able to breathe well. Onye ahụ nọ na-egbu mmadụ
And the once you are breathing it stimulates your immune system. Watch ya ni na ngo sekete tiri na ya bụ organic. Onwere nke o formulated. Ndị Igbo unu wee hapụ ihe unu ji tebe. Ịmakwa na ọ bụrụ na m nwere ụdị a na-achọ plan imekịta abụ ka anyị bido process ma mewe research. Some of these herbal medicines eputuo ya research ya ọfụma, process ya ọfụma, onwe NAFDAC number, so that ndị mmadụ ga-ebido use those herbal medicine. Yeah, na-akpọ green tea. Do you know how much millions of dollars Nigeria is spend na herbal teas and ebute from China and India and Singapore and everything everywhere? Do you know how much millions? Do you know that this country can save those millions of naira happen in Nigeria? Ma ọ bụrụ na encourage ndị na-produce herbal medicine and we can produce some of these herbal teas. Go to social medias. You can have herbal this one, herbal this one. Here produced by daughter. I didn't spend the guy. But here the buy the here natural Sokoto di na so. Kan kwusi ebe a, unu egbu ibe m. Hapụ the whole for ndị mmadụ ga-agba gị na ọgwụ Igbo na-ebu kidney no. Ihe niile na akụkọ a na-akọrọ ihe. Ị ga-ejekwu onye maara anya maka na ekere ọlụ eke. Enwere dosage. Ọ bụrụ pak ka ị ga-ejekwu. O nwere ndị ọdị na agbụrụ ha na-enye mgbọrọgwụ na mkpa ihe. If na mgbe ahụ ndị nna nna anyị ha ṅụrụ kidney ha ọnwụ. Ihe ndị omel. I can tell you without missing words, there were so many medicine. Oh yeah, the mother na ya enwere solution with orthodox medicine. Ihe ga na-eme maintenance. And ha ga na watch gị. Isi na cancer stage 1, by stage 2, by stage 3, by stage 4. Ebaala. Before you know it, as you know, I said, sorry, we lost him. Etu according na mma possible to all year one solution. But I can tell you without missing words, no bụrụ na ị ga-echigata bido libo organic food, bido libe natural food, bido follow the natural way of lifestyle, bido libe ụmụ ihe dị organic. Now some of this food I need the medicine, because you are exactly what you eat. By so you will be able to correct some of these your health challenges. And the malo, now the body system, the if immune is strong, is capable to fight for itself. Now our home mother, earlier the right nutrients, vitamins that our can revolt against any negative virus. Attack here. Let's embrace nature. Let's come back to our root. Coming back to our root, abroad to coming back our roots, you only recognizing their spiritual angle. Recognizing the spiritual angle, good. Recognizing the lifestyle, good. Recognizing the importance of eating healthy food and organic food, they were good. Can we say about in one to Jonah Kuzia? Mobile talk about family. Chat me on WhatsApp 0805 7837 672 0813 8243 871. And don't go for an ajo. No, do easy. It depends on organic food because organic food might not be enough or not expensive. Yes, me go on the possible. Habuzie makande adro possible. However, for that adro possible, only can advocate for money they take here about the detoxification cheese, so that you can use it to detoxify yourself for those small things that is unavoidable. But may the blessing of Chukwuoke pray with you all. May you be protected. May you be favored. May you be blessed. Now Chukwuoke pray with you.